sir. No vex, sir. I'm not keeping you get here. When they come, sir, no vex. I'll see you the camera and I'll hear below H. Anyway. Good afternoon. Otiro Kunoka. Ibrahim Mamoka. Itakoshe say here, remove you. I'm not joking with you people here. Itakoshe say here, maybe talking here. Sorry, sir. Then when the altar is in Lotana, that altar, that altar, this is my altar. This is my altar. Dinner plantain. No thought. I said, go back. Willy. When you bleach in Manoko Manaka. I will phone out to another. The way for Nana again Ramazo. The way for Nana again Ramazo, Caro White. Caro White ambassador. Caro White ambassador asking me go back. Daddy grown a beda. A big gun or a bam gahoge. Regrown a beda. Regrown at that bed. Regrown at that bed. Regrown at that bed. Elehe basragi no opa. Elehe basragi no opa. Guess me when him no kubisho. Elehe basragi no opa. Ije shopa. Ije shopa. Elehe ji yiri ne ka umu nwanye Enugu shi opa no na Enugu highway. Onye nwede neka. Nikam pam bishop. Nikam paga. Yes. Nikam paga ke yi bianga. Yes, sir. Eh? The one that goes to the English go later. Oh, yeah, what they can't like about Nikamponia. Sorry, sir. Nikamponia. Nika, my father. Pakuki come Paga Monoganafa. Yes. I artist, Basokuga. Artist, Basokuga, Baso. Telerosa, asim baso, asim ge basaka. Usige basaka. Hello, your Caro White money to get mega ipere like this. Sir? Hello, Caro White use genya. Hello, organic cream use genya. Na Caro White are the use before. Caro White. Yes, sir. Okay. You ambassador on the Caro White akwya? Yes, sir. Hello, he got one ambassador. Well, Bagako, I'm waiting camera fuel, edgy fuel on Yabago, get happy. I say, sit up, that's some natural. Sit up, dear. You were a Caro White. But if we go, Jacoma Sebish and your mamma and I get Georgie. Maybe Shanya Mamma Jigota. Odocha. Okay, take a hook Caro White, dear. Yes, sir. Ew. Don't ask again. Yeah. Don't ask again. So you went a car. Nika, my father. The one you front, oh, yeah, my father. Oh, yeah, our father. Oh, yeah, my father. The one you front, Neka, my father. Oh, yeah, my father. Oh, he can no Oji Nana. He can no Oji Nana. Urele Manobong, call he Nana. Artisi, Chile Cabago Artisi. Artisi. Will it phone a helu? Look at Neka your father. Neka your father. Yeah, we're Neka Naja. Janua mamma. They were a year any maho. You tell me why there as a fridge. Oh, the mother gonna game on one like Rena biscuit. Biscuit nothing gum na sweet. Neka your father. The wire la front.
na mama mpago wo black belt na mama mpago wo ye karate ji gala totoro ne ka yiri paga gi yi ne ka ya woro ne ka nde gbaga karate mpaga na azazu odi na mma mpaga na portable ma then elehi oji woro color ne ka portable ka wo nna gị ga na-eyi gị ga hụrụ ya yiri elehi oji woro ne ka nna portable ka asịgị tem you Chineke agbaga ọkụ tem you nwa bingo ne ka ya fada ya woro ne ka portable yi ga-agaga mgba ka woro ne ka portable yiri mgbe yala akpị kọrọ ọkọ ji kugbu akpị je ga atụtụrụ ya yiri bịara me interview mpaga na portable adịghị na mma siri ye yiri color of neck ya dịka your father itege karo white onye color mixture ya were phone gị Chineke ka gbaga ọkụ oya kpalite volume phone ahụ lee ntị ya different color ịchawala ọbara ị na-acha red nga ga na-acha yellow nga onye eri karo white onye zụtara gị karo white itege na my father na ya father iwu onye Igbo nnukwu English anọ na mebuto iwu onye Igbo onye Igbo idedele ihe wo na my father nga ojiri gị chọọchị ndị bịara nke emege na my father nga ojiri gị chọọchị ịtakọcha eze here mebuto gị here. I'm not joking here. I'm not playing with any of you here. Wepaka ahụ na n'akụkụ gị here. Tewaka ka ahụ straight. Karo white iteghe ele ihe ije teghe. Ele ihe ije teghe karo white a. Ka mama. Okay. Ọchọ mma ịchọtala di. Kemgbe iteghe ịchọtala n'ụdị. Ọchọ mma. Ịmaga mma. Ịmagịrị onye mma. Ya mere nji achọ ndị mma. Itege color caro white ka ịma mma. Okay, make sure that your teeth. Bring it here. Bring it here. Bring it here. Open it. Bring it here. Hey, mama. Hunotishi, everybody bono oko mmanu ji gbage here. Onye rire. Come on, we put that on. We put on church here remove you here, one bingo. Onye rire. Caro White ambassador. Idafole. 30 years. Otele Rosanna, ese? 30 years, Bishop. Then 30 years, you look ready. Yes. What year keep it Otele Mmanu? What year keep it Otele bleaching in Alube until you 30 years? Since last year. Last year keep it Otele Mmanu. What year camera? 1996. A second number. 1996, Bishop. You make a call. He make a call. Like 1990, Guinea. 1990. No, 1996. Okay. It's your mother. Ofu. They were retired single mother. Bishop. Retired but not tired Caro White ambassador single mother. Le, ti me mecha interview. I'm smiling ni huga na bara loko. I'm smiling ni huga na taga opera na. Enough na sorry.
that's all pụtara ịnọrọ na nsọ ma ihu gị ma ahụ gị niile anọrọ na nsọ nga niile anọrọ na nsọ ị nọhụ na nsọ gị isighị ihu n'ihu ahụ na nsọ lekwa ihe mmanụ mere gị ichile n'ihu ị gachighezi n'ihu ahụ na nsọ gị lee ihe kara white mere gị gachi n'ihu ma na ike ma n'aka ma n'ụkwụ ahụ na nsọ gị ugbo oge iri ji eruole ikpere ụkwụ gị eyiyele nga abụrụ ji abụ maka mmanụ ite gị ikpere anya go back weta ikpere gị ahụ ma ahụ anya go back ma ahụ ikpere gị go back ma ahụ ikpere gị go back look at orole iri ji welie ka ga elu welie dịka azazụ mpa gị nara azazụ welie elu raise it up look at orole oge iri ji irile dịka portable ibere ịchọ ji na mama mpa gị na portable ọwụ nwanne ibere ịchọ ji oge iri ji ikwu gị eji wele itege mmanụ nọ na nsọ gị nga niile nga adị achaka onye hụ na nsọ ya achaka onye nọ na nsọ ya ma bingo ya nwere folu gị Chineke agba gị ọkụ tege kara white ịchọga mma ka ịchọta di ekwodi top iyi irile bras chaga baka ịchaka di iche ndị ọcha anọghị na chọọchị ọ bụ ụdị field ị ga-ewe ma bingo anyị otu idewere ihu n'aka butterfly m hụ ọchị na ọnụghị nga na ma m hụrụ smile ya ma drop ọ gị dị akpaghị onye kara white ambassador kemgbe iteghe mmanụ iteghe ụmụ nwoke ole gwarala gị okwu ọlụlụ onweghị bishọp enweghị ana ị nọ 30 years kemgbe ikwuto agba ọla onwere onye gwarala gị sọtụrụ ịlụ gị mba enwebe aya debe aka gị taa repeat after me oripayoyo payo papa ebee ka ị nọ ghọtara m dim di ga ahụ m ụta mmanụ gbara m ọkụ like am di ga ahụ m ụta mma sị achara m different color hụ m n'anya ori papa nye m di ga-eyi m nye m di ga-anagide m ori pai mmanụ aga egbu m before di m abịa ori payoyo ghọtara m di m n'aka nri n'aka ekpa na comment section n'elu n'ụwa Oripa! Papa! Biawa! Onye eri iri nu pant rọba pant eme nga niile egosi nọ mmanụ nwa bingo ụmụnne gị ọ dị ole? I do 5. Enwere kara agbaga? Mba nwe. Iwu onye oshi? Mba. Gịnị ka ị na-arụ? I'm hairdresser. I'm hairdresser. I'm bishop. Damn you only English language. I'm hairdresser. When English, Ibares English, Stephanie Wonibo. I'm Ewa amplifier and the church hairdresser. Ewa shiba ampo nde Muslim neje ku akoba. Ewa amplifier. I'm hairdresser.
Asụkwala Igbo. Chewe English use room. Onwere onye akwụkwọ nọ na family nne gị na nna gị? Yes. Family of akwụkwọ. Ha dị ole? Ndị akwụkwọ nọ dị ha dị ole? My father has 6 graduates. Ese? 6 graduates, Bishop. Ahụ adịkwa gị? Ahụ adị gị? Elee gbasara onye akwụkwọ? Onye akwụkwọ na 6 graduate. Ese m ha? Ese m ha? Adịka mba na-abara gị na bread. Adịka mma na-abịala na-emeta immune system connected to bread gị. Elee gbasara onye akwụkwọ? Onye akwụkwọ ya na your father have 6 graduates. Chineke gbakwa gị ọka ịbara gị elọtịsha anụm gị werele mmanụ sama bread sama ven connected to bro gị. Onye riri my father have 6 graduates. 6 graduates ọ wee ego. O mere import eme. Your father has onye akwụkwọ ụba. Enwere Bishop. Nwa bingo. Lotu adị. Ita titi lai. Akwụkwọ nọ na family unu nwa bingo. Mba. Anụchara m ọfụma ga. Ụmụnne gị ọ dị ole? 5. Ị gbala ara mbụ? Mba. Enwere ọgwụ ịṅụ ha? Mba. Ka ebe isi na wọchị m? Ebonyi State. Iwu onye ebe? I'm onye Ebonyi State. Ebe na Ebonyi? Ikwo. Ebe na Ikwo? Ikwo South Local Government. Ike gị ọ na-akọ gị ụkọ? Mba. Ị nwere heartbreak mbụ? Mba. Ị na-agbawa ụmụ nwoke obi? Mba. Akwai ba ihe mmega ebe a ga-abụ na social media niile m ga-adịru ma nweghị ntazụ. Ama. M ga-ala iru gị sị m na ịma. Gaa n'iru. Enwere nwoke gị na anyị gị ugbu a? Mba, onwe bụ. For how many years ka nwoke emetụbeghị aka? Since that last year. Since that last year. Nwoke emetụbeghị aka. I meela nwaanyị na nwaanyị mbụ? Cut off call ahụ kpọga gị na. Cut off that call na. Cut off that call na. Cut off that call. Cut off call ahụ. Akọtụla m ya. I meela nwaanyị na nwaanyị mbụ? Mba, enweghị m ya. Who be this person, sir? Ụmụ nwoke ole trala gị? Sọsọ ofu ka ahụ mụrụ nwa. Naanị ofu nwoke trala gị kemgbe pụtara ụwa? Nwa gịnị ka ị mụrụ ya? Nwoke. Ka ihe mere na ọkwụ ụgwọ isi gị? My family si na ha laikụrụ ya. Ọ na-aṅụ onye ebe dị ha? Onye Abia State. Then ebe ya family wụ onye rejetere unu kpọrọkwara nwa ya ga-akpa ịga deploy? Mba, nwa ya ọ ka dị m n'aka. Unu na-emekwa ya ala ya ahụ nwa ya? Ebe na Abia State ka onye tụwara gị mechi? Onye Arụchukwu. And since ahụ ruo na elubeghị di? Mba. Ya ma ọ lụọla nwaanyị? Adị m sure. Ya ma ọ lụọla nwaanyị? Ọ lụgo nwaanyị. Enwere ihe nọ n'obodo unu na-asọ nsọ ga-eme gawa ihe ga-eme ị gaghị alụ nwoke ọzọ na mba ọzọ? Mba, onwebe. Atawa gị eji ekwe nkwa? Mba. Iji anyụ?
Ana m anyụ ọfụma. Enyo ọfụma. That's ofu gburu onye ahụ tara gị enyo wala ọfụma ịma na ị na-anyụ ọfụma. Once a tara gị. Ọ ya mere ihe nji dị ime mmụọ nwa. Ọ naanị ya bụ onye metụrụla gị aka kemgbe ahụ ruo na. Sọsọ ya. Ewe onye ọzọ. Onwebe. So naanị ofu onye a metụrụ gị aka ruo na ka iji mara na enyo gị ọfụma. Ike gị iwu wel, iwu onye asị. Iwe ịkpa ezigbo bọket n'ike agarịga. Ịkpa ezigbo bọket n'ike. Tama na mda fajamara ihu n'otu nga. Naanị otu onye tara gị ga-ewere mmanụ wụwa so ngị. Ike gị wụ gota. Ịkpa naanị otu onye. Ị ga-atatụ gị ege na break down ya. Leke ụdọ naanị onye mụrụ nwa onye tara gị. Onye ka ị na-atụrụ data asị. Naanị otu onye mụrụ nwa onye tara gị na anyụwa ihe niile enyụwa. Ọ dị swala enyụghị agịrị. Oke, ele ihe enyụwa. Ọ gị ka m jụkwa ele ihe enyụwa. Spam Bishop. Ese enyụwa agịrị. Spam ihe onyonyo nwaanyị. Ka enyụwa. Nwaanyị na-anyụkwa nwoke na-anyụkwa nwaanyị na-anyụ. Ị ga-enyele pozishọn ị na-anyụ. Ị ga-enyele otu ị na-eche eti na-anyụ. Ọtọgụgụ m. Obi m. I love you baby. I love you. Baby, I go marry you. You sweet baby. Ị nọ n'ọgwụ, enwere ọgwụ ịṅụ ajụọla m gị bifo iji aṅụ mkpụrụ ọgwụ enwere ihe ịṅụ ha? Mba, nwere bishọp. Enwere ihe ịṅụ ha? Genotype gị ogene? Blood group gị? O positive. Ọ ya kpọọ phone number gị? Okay. Kpọọ phone number gị? 081 Bishop. 34. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke Agbago. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. They just know what ya taku share the game for what? Subscribe for this place Chineke Agbago. 081 Bishop. 34 57 322 8. Gbarịa ya. 081 34 57